Hello, Chibike. Ka na-eme na otego nọ na junction na-eche gị pụta ka anyị waba na ịmakwa ya n'aka. Ọ bụ na ide agazi kwekwa ma dị m ala ka odu ya. Bros, good evening. Hey! Master Zeruwa. Ị mara ihe mbụ? Mam gị na Master Zeruwa, master teacher m daye na secondary school. He shock you. Prince nke na-ebu class n'isi my brother. Ewo, itosigokwe. Metosigo ma na-ebu class n'isi. Nwanne m, hapụgodo aka nke ibu class n'isi. Na gị nwa na nke a bụ eziokwu. Ịghọta. Biko ana m asị ebe Fidelity Bank dị around here. Ị na-achọ ebe Fidelity Bank dị na ogbe m, iwesị na m na-ebu class n'isi. Bịa n'ebe Fidelity Bank dị ebe a. Ifuru ebe a kịta na Igba street na junction na-adị ebe a. Ụzọ gbara ebe a. Nke ọzọ ga left, nke ọzọ ga right. Nke gbara right bụ S, nke gbara left bụ Y. Na what nnekwu? Ire ebe a kịta na use those simultaneous equation. You have to find S. S bụ nke ga n'aka nri. Ifuru ya. This is playing. Straight. Ị ga-agbagide ịgba ya dị ka 5 km ya. Rute na 5 km a, o nwere junction dị ebe a. Ụzọ gbara 3 ebe a. Nke ọzọ S2, nke ọzọ S, then nke ọzọ bụzi Y. Ị ma ihe ị ga-eme na junction a. Use ya na-akpọ almighty formula. Almighty formula ka ị ga-use ebe a. You have to find S. Bịa ekwesịbeghị m na we have to find S. Isorozie mba Y ka ị ga-achọ because ịchọbụ S na nke ọzọ. Ị chọọ Y na isoro Y. Iteze na Y a. Ị ga-agbagidekwe. Ya mere ị chọrọ ibu uru. Ebe a ka ị ga-afụ Fidelity Bank. Nwa bingo. Akpa amụ. Ọ bụrụ na you use the time ahụ ji asa anyị find S, find Y na secondary school, nye anyị update by now anyị carry cash go out. Akpa amụ find S gbahụ n'ara. Mgbe mmadụ nwezi ọ na-aghọta.